ndị Enugwu Ukwu na kansụl njikọ ọka na Anambra steeti emerebego mmemme igosi ihe ndị akọpụtara n'ugbo ka ọra malụ agba nke 80 anọkwa na ya bụ mmemme wee nyegasịa ndị mmadụ ihe onyinye dị iche iche anọkwazị na ya bụ mmemme wee mee mmemme olili ọnwa asatọ nke ndị Enugwu Ukwu nke afọ 2022 iji wee nọrọ na ya bụ mmemme wee gosi ndị na-akọ ugbo na ihe a mere dị mma wee kelee Chineke maka oge owuwe ife ubi dị mma nke afọ anyị nọ n'ime. Emela Okonkwo wetara anyị akụkọ a. Ya bụ ihe mmemme igosipụta ihe akọ n'ubi nke emerubere n'ogige Obumu Civic Center dị n'Enugwu Ukwu bụkwazi nke ndị na-akọ ọrụ ugbo karịrị 1,000 mmadụ abụọ n'ọnụọgụ bịara bụ nke emere nke mbụ na mbụ ya n'afọ 2015 bụkwazi ihe mmemme ndị Enugwu Ukwu ji agbape olili ịwa ji ha eji olili ọnwa asatọ wee mara ka ọ na-agwa ndị ahụ okwu ngwa ngwa ọ netachara ya bụ ihe akọpụta n'ubi ebupụtagasị. Onye ji ọkwa kọmishọna na-ahụ maka ihe akọpụta n'ubi na steeti a bụ Dọkịnta Foster Ihejiọfọ nke ọ bụ onye nọchite anya ya bụ Maazị Ifeanyị Nwegbo toro nnọọ ndị ọchịchị Enugwu Ukwu maka ya bụ amụma pụrụ iche nke ha wepụtara iji wee kwado ndị ọrụ ugbo ma kwee nkwa na gọọmenti steeti a ga-aga n'iru ịkwado ndị ọrụ ugbo otu o kwesịrị. Ka ọ na-awa ọjị, eze ọdịnala nke Enugwu Ukwu bụ Igwe Rafụ Ekpe kenere nnọọ ndị niile na-akwado ya bụ ihe mmemme ịkwalite ndị ọrụ ugbo ma kpọkwue ndị mmadụ ka ha bụ ndị ga-abanye n'ịkọpụta nri iji wee chụọ agụ ọsọ ukwu elu ala ebe ọ kọwara ọrụ ugbo dịka otu n'ime ihe ndị eji wee mara ndị Igbo. Onye ji ọkwa chairman nke Enugwu Ukwu Agricultural Commission bụ Chief Jasper Okonkwo kọwara na ebumnobi ya bụ ihe mmemme bụ iji wee mee ka ndị mmadụ ghọta mkpa ọ dị ịbanye n'ọrụ ugbo n'oge dịka ugbu a ma gosipụta obi aṅụrị ọ nwere na ya bụ ihe ha na-achịkọba na-amịta mkpụrụ dịka ha si wee tụọ anya. N'okwu ha dị iche iche, otu onye so n'ime ndị eji okwu agba izu n'Enugwu Ukwu bụ Chief Theodo Ọmalụ, onye ji ọkwa Enugwu Ukwu Youth Ambassador bụ Maazị Ndubuisi Isiadinso ya na eze ọdịnala nke ụmụ Awụlụ Igwe Joel Egwu Ọnwụ nakwazi onye ji ọkwa chairman ezumezu Ụmụnri bụ Prince Emeka Egwuekwe rụtụrụ aka mkpa ọ dị ndị Igbo ijidesi omenala ha na asụsụ ha ike ebe ha kwuru na ịkọ ọrụ ugbo bụ nnọọ ihe ga-enyere Naijiria n'ọnọdụ ụkọ nri ọ nọ ugbu a. Onye ji nkọrọtọ abgawa na-azọ kwa ịnọchite anya njikọ ọka 2 constituency n'ụlọ omebe iwu steeti a n'ihe mmemme ịrọpụta ndị ọchịchị n'afọ na-abịa abịa bụ Maazị Chidi Ibeemeka nakwazi Maazị Chukwuemeka Nwachukwu rụtụrụ aka mkpa ọ dị ndị isi obodo nakwazi gọọmenti steeti na nke etiti ịdị na-enye ndị ọrụ ugbo nkwado otu o kwesị. N'okwu nke ya, otu onye n'ime ndị ahụ gosipụtara ihe a kọrọ n'ubi bụ Nze Joe Anelom, onye ebunyere ụgbọala ọgbatumtum ọhụụ kenere nnọọ ndị chịkọbara ya bụ ihe mmemme nakwazi Chineke na ohere ọma dị otu ahụ ha nyere ya ma kwee nkwa itinye uchu na ya bụ ọrụ ugbo ọ na-alụ. Igwe Ekpe nọzere ka emechiri ya bụ ihe mmemme na-echi n'obu ya ebe ọ nọrọ wee mee ihe mmemme olili ọnwa asatọ nke afọ a ya na ndị ọ na-achị, ndị enyi ya nakwazi ndị na-echere ya echiche ọma ma kenee Chineke na otu o si wee mee ka ihe akọ n'ubi n'afọ a bụrụ ihe mere nke ọma. Site n'Enugwu Ukwu nke dị n'okpuru kansụl njikọ ọka, abụ m Emela Okonkwo.